Ụmụaka ndewonu. Ọ ka bụkwa onye nkụzi unu, Maazị Ọchanigbo. N'ụbọchị nke taata, aga m amalitekwa ebe m kwụsịrị n'izu gara aga ịkụziri unu maka ihe gbasara mgbakọ. Ọ bụrụ na unu na-ene anya n'ụgbọ ọcha, unu ga-ahụ ebe anyị dere ya addition, n'ihi na anyị ga-amalitekwa ebe anyị kwụsịrị n'izu ụka gara aga ịkụziri unu maka addition, ya bụ mgbakọ. Na-atụfughị oge unu, ka m gaa n'iru idepụta ụfọdụ mkpụrụ ọnụọgụ n'ụgbọ ọcha, ka anyị nwee ike na-emekwa ihe anyị na-eme. Ọ bụrụ na asị anyị gbakọọ abụọ na isii, ka anyị ga-esi mee ya? Akụzigoro m unu ofu usoro eji eme ya, kụzikwara unu usoro ọzọ nke bụ ahịrị ọnụọgụ. Anyị ga-eji usoro mbụ m kụziri unu gụpụta ya wee mee ya. Ọ bụrụ na unu cheta, agwara m unu na anyị ga-ebu ụzọ gụpụta abụọ, anyị tinye akara mgbakọ, gụpụta isii: otu, abụọ, atọ, anọ, ise, isii. Ọ bụrụ na anyị agụpụta ya, anyị agụkọọ ya ọnụ: otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ. Ihe ọ ga-enye anyị bụ asatọ. Mgbe ọbụla ị hụrụ ihe dị otu a, isi otu a mee ya. Ọ bụrụ na asị anyị gbakọọ atọ na asaa, anyị ga-emekwa ka anyị si mee ebe a. Anyị buru ụzọ, anyị agụpụta atọ: otu, abụọ, atọ. Anyị etinye akara mgbakọ, anyị agụpụta asaa: otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa. Ka ihe ọ ga-enye anyị, anyị agụkọọ ya ọnụ: otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri. Azịza ya bụ gịnị? Iri. Ọ bụrụ na asị anyị gbakọọ asatọ na anọ, nke a nwere ike rata ụnụ ahụ, mana unu ga-ejikwa usoro a mekwa ya. Naanị ihe ị ga-eme bụ gụpụta asatọ: otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ. Tinye akara mgbakọ gị, ebidokwa gụpụta anọ: otu, abụọ, atọ, anọ. Ịgụkọọ ya ọnụ: otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, iri na otu, iri na abụọ. Cheta na 12 bụ iri etinyekwuru gịnị? Abụọ. Iri na abụọ. Asịsị anyị na anyị gbakọọ otu na ise, ya bụ na anyị were kwuo otu tinye na ise, maọbụ were ise tinye n'otu, kedu ihe ọ ga-enye? Anyị ga-ejikwa usoro a mee gịnị? Anyị gụpụta otu, anyị etinye akara mgbakọ, anyị agụpụta ise: otu, abụọ, atọ, anọ, ise. Anyị agụkọọ ya ọnụ: otu, abụọ, atọ, anọ, ise, isii. Ọ bụ otu a ka esi eme mgbakọ. Ya bụ na otu ọbụla esi nye gị ya, naanị ihe ka mkpa bụ ịgụpụta nke mbụ, itinye akara mgbakọ gị, ịgụpụta nke na-esote ya, ịgụkọọ ha niile ọnụ. Maka na akụziri m unu na mgbakọ bụ mgbe ị wetara ihe ndị nọrọ onwe ha, mee gịnị? Gụkọọ ha ọnụ, ha bụrụ ihe chịkọtara ọnụ. Nọ mgbe ị mere ihe dị otu a ka a na-asị na ị mere mgbakọ. Ka anyị gaa n'iru ka m gosikwa unu mkpụrụ ọnụọgụ ndị ọzọkwa, ndị nke karịrị iri. I nee anya n'ụgbọ ọcha, ị ga-ahụ mkpụrụ ọnụọgụ edepụtagasịrị ebe a. A sị gị were iri na atọ gbakọọ ya na iteghete, i were ọgụ maọbụ iri abụọ gbakọọ ya na iri na abụọ, i were iri gbakọọ ya na iri na asatọ, ma ọ bụkwanụ i were ọgụ na iri na otu maọbụ iri atọ na otu gbakọọ ya na abụọ. Unu ga-esoro m ka anyị gaa n'elu tebụl ka anyị nwee ike gụpụta nke a, maka na ya bụ mkpụrụ ọnụọgụ buru ibu, ha karịchara iri. Ka anyị gaa n'iru. Nke mbụ, asị anyị gụpụta iri na atọ. Anyị ga-aga n'iru gụpụta iri na atọ. sị na anyị were 13 gbakọọ ya na 9, anyị ga-esi na mkpịsị odee anyị gụpụta 9 maọbụ 9. Dịka m si kụziere unu, ihe ị ga-eme ugbu a bụ ịgụkọta nke a na nke a ọnụ ka ha bụrụ ihe chịkọtara ọnụ. Ka anyị gaa n'iru gụkọọ ha niile ọnụ. 1, 2, 11, 12, ma ọ bụ ị kpọọ ya 22. Ihe nke a pụtara bụ na ọ bụrụ na anyị ewere 13 gbakọọ ya na 9, ihe ọ ga-enye anyị bụ gịnị? Ka anyị si gụta ebe ahụ bụ gịnị? 12 ma ọ bụ 22. Ọ bụrụkwa na anyị ewere 9 gbakọọ ya na 12, kedu ihe ọ ga-enye anyị? Ka anyị gakwa na tebụl ka anyị gụọ ya. Ị ga-ebu ụzọ gụpụta 9. 1, 2, 3, 4, 18, 19, 20. Anyị ga-agụpụta 20. 1, 2, 3, 11, 12. Anyị ga-agụkọ ihe niile ndị a ọnụ ka anyị nwee ike chọpụta azịza ya. Ihe ọ bụla o nyere anyị bụ ya ka anyị na-achọ. Ka anyị gaa n'iru. 1, 2, 11, 12. Ihe o nyere anyị bụ gịnị? 12. Ya bụ na ọ bụrụ na anyị agbakọ 9 na 12, ọ ga-enye anyị gịnị? 10 na gịnị? 2. Ka anyị gaa na tebụl ka anyị gụọ 10 agbakọnyere ya na 18. Ngwa, sorokwanụ m. 1, 2, 3, 17, 18. Anyị ga-agụkọ ihe niile ọnụ. Ihe ọ bụla o nyere anyị bụ ya bụ azịza anyị. Ka anyị gaa n'iru. 1, 2, 3, 5, 16, 17, 18. 18 bụ ihe o nyere anyị. Ya bụ na azịza anyị bụ gịnị? 18 ya bụ azịza anyị. Ọ bụrụ na ị were usoro a mee ya, ịgụpụtacha ha otu a m si kụziere unu ebe a, gụkọọ ya ọnụ, ihe ndị a ka ọ ga-enyekwa unu. Ka anyị gaa n'iru menu nke ikpeazụ. A sị anyị na anyị were 11 ma ọ bụ 31 gbakọọ ya na 2. Ka anyị gaa n'iru. 1, 2, 3, 11 dị ebe a. Anyị agụpụtago ya ebe a. Ugbu a anyị ga-agụpụtazi 2. 1, 2. Anyị ga-agụkọ ha niile ọnụ. Ihe ọ bụla o nyere anyị bụ ya bụ asịsa anyị. Ngwa, ka anyị gaa n'iru. 1, 2, 11, 12, 13, ma ọ bụkwanụ 33. Idetuo ya. Ọ bụrụ na ị werekwa usoro a mee ya, ọ ga-enyekwa gị ofu ihe ahụ. Ihe m na-ekwu abụrụ gịnị? Ọ bụ otu a ka esi eme mgbakọ. Agaghị m enye unu ihe omume, mana ọ nwee ihe omume ị chọrọ ime, ị nwere ike ime ya. Zitere m ya na ziem@mmụtadịụtọ.com. Cheta na ebe isi na-ekiri m bụ na Mmụta Dị Ụtọ TV. Ị nwere ike isonyere anyị na YouTube @maaziagu.com, sonyere anyị na Facebook na Instagram na Twitter @maaziagu. Ruo mgbe ọzọ m ga-abịakwa iwetakwara unu ihe nkụzi ọhụrụ. Aka m bụkwa onye nkụzi unu, Maazị Ọchanigbo, na-asị unu ka amasị anụ.